Gọọmenti Anambra steeti ebinyego aka na nkwekọrịta ọrụ ha na ụlọọrụ Microsoft na Woodlab Foundation banyere ịzụ ndị ntorobịa Anambra dị 20,000 n'ọnụọgụ na nka dijital dị iche iche. Ya bụ emume mbinye aka na nkwekọrịta bụ nke were ọnọdụ na mmemme ihibe amụma Solution Innovation District SID nke gọọmenti Anambra steeti a wepụtara. Onye nta aka n'obu gọọmenti Ejike Abana wetara aka na ya bụ mmemme were ọnọdụ na Prọfesọ Dora Akụnyeli Women Development Center dị n'Awka. Gere akụkọ ya n'uju. Ya bụ atụmatụ SID bụ nke achịkọbara iji gbaa mbọ fụ na nka na ụzụ bụ ịgba nakwa ịkwalite azụmahịa nakwa ọrụ ndị ọzọ dị n'igwe omekome kọmputa bụ nke akwalitere dịka ihe eji arụ ọrụ na Anambra steeti. Ha na-enekwa anya na sitekwa na ya bụ atụmatụ na a ga-azụ ụmụ ntorobịa ruru 10,000 na Anambra n'ịmụta aka ọrụ dị iche iche dịka o si metụta igwe izigasị ozi. Mgbe ọ na-ekwu okwu na mmemme ahụ ka Gọvanọ Soludo nọrọ kwuo na gọọmenti ya na-agba mbọ ịhụ na akwalitere ọnọdụ azụmahịa na Anambra steeti karịchasịa dịka o si metụta ihe ndị eji aka eme ma kwuo ụzọ dị iche iche ha na-agba mbọ ịhụ na ya bụ atụmatụ bụ nke akwalitere iji hụ na Anambra steeti bụ ebe a ga-esi na-enwekọrịta ozi n'ikuku karịa otu ọ dị ugbu a. Ndị ọzọ kwuru okwu na mmemme ahụ nke gụnyere kọmishọna na-ahụ maka ụmụ ntorobịa na Anambra steeti Maazị Patrick Aghamba, onye ndụmọdụ nye gọvanọ ebe ọ metụtara ịkwalite atụmatụ ọhụụ nakwa ịkwalite azụmahịa bụ Nwaada Chinwe Okoli, nakwa onye na-anọchite anya Microsoft na Nigeria na Ghana bụ Olatomiwa Williams, nakwa onye isi ụlọọrụ Woodlab Foundation Chiomokolo nọ n'otu wee kwuo mkpa ọ dị na amalitere ileba anya n'ụzọ dị iche iche a ga-esi na ụmụ ntorobịa ọrụ karịchasịa dịka o si metụta n'akụkụ igwe ọmentị omimo kọmputa nakwa uru dị iche iche dị na ya bụ ebe ha nọrọ kwue na ọ kakwa mkpa na enebatara agụmakwụkwọ Naijiria anya iji hụ na a na-azụpụta ndị mmadụ n'ihe eji aka eme dịka o si gbatakwuru ugbu a ka ha wee nwee ike ịbụ ndị ga-enwe ọrụ mgbe ọbụla ha si n'ụlọ akwụkwọ mahadum maọbụ nke sekọndịrị wee pụta. Ya bụ mmemme bụ nke dọtara nwunye aka na-achị Anambra steeti bụ Oriakụ Nonye Soludo, ndị eze ọdịnala dị iche iche nakwa onye isi otu Anambra State Association of Town Unions bụ ọkaiwu Titus Akpụdo nakwa ndị ọzọ dị iche iche.